Ugwumba ọdịmma Igbo Igbo daalụnụ dịka unu mara aha mbụ Mike Onovo onye isi ọkanga na Ugwumba telivishọn echi a na-abịa abịa bụ Tọzdee ọ bụrụ na ọkụ elekere anyị asaa sonyere anyị na Ugwumba TV dịka anyị na-ewepụtara unu nke a dị ọkụ kịta mgbe gara aga ka ndị gọọmenti etiti site na aka ndị ụlọ ikpe Supreme Court wepụtara iwu na steeti ọbụla ga-emenata ntụnye aka nke lokal gọọmenti onye ọbụla na ha agba mbọ maka na ekwuru na ọ bụrụ na imeghe ya bụ ntụnye aka na ọ bụrụ na enweghị ndị ahọpụtara na-achị na lokal gọọmenti na amanyezi unu ego a na-eketa na federal gọọmenti onye ọbụla wee gbaa mbọ ha anaghị eme steeti Anambra kwuru sị na ya bụ iwu nke bụ na ego niile ga na-aba n'akpa ndị lokal gọọmenti na ha ekwetaghị na ya bụ na ewepụta n'iwu ugbu a si na abụkwara na unu weta ya bụ ego a ga-enyekwa ha nke ha mana e nwere etu a ga-esi kpachapụtakwuo dịka ọ na-adịbu na mbụ ọkụ elekere anyị asaa nke uhuruchi echi sonyere anyị na Ugwumba TV maka na anyị ga-akpọbata Honorable Mbachu bụ onye otu Anambra State House of Assembly na-anọchite anya ndị Awka North and South anyị na ya ga-anọrị echi ka ọ gwa anyị ka ya bụ ihe ọ bụghị ihe ndị mmadụ na-eche na ya bụ nwata na-achọzikwa ibu nne enu n'ụdị na ngwongwo ga-ayọchukwu ya anya maka na tupu gọvanọ SOLUDO ebinye aka n'akwụkwọ na ya bụ ihe abụrụ n'iwu enwere ebe ya bụ iwu chụpụta ya bụ sonyere anyị echi dịka anyị na Honorable Mbachu na-enebanye anya n'ihe gbasara ya bụ iwu ahụ nke gọvanọ SOLUDO sonyere aka n'ime ya wee kwuo na ndị gọọmenti etiti ikpechakwa aka mkpe dịka egwu Mike Ejegasi kwuo lọta na ọ ga-abụ elekere anyị asaa nke uhuruchi echi na Ugwumba TV ọ ga-abịa live mana Facebook o mana YouTube ọ bụrụ na ị sonyere anyị ọ bụrụ na enwe ajụjụ ị chọrọ ịjụ enwe okwu ị chọrọ ịgwa ndị Anambra enwe okwu ị chọrọ ịgwa ndị House of Assembly na ndị Igbo ndị ọzọ sonyere anyị echi maka na unu ga-afụ nke tọrọ bịa tii ana m